Igbo ndị nwe m, Igbo bụ Igbo ma mmanụ. Olee otu ndị mere taa? Ama m nụ na-apụtala ekele dịrị Chineke anyị. Unu alatụkwala m apịọ m, ma m nụ na-ala apịọ m. Hello! Okwu Igbo achọka. Okwu Igbo achọka. Ya bụ isiokwu m n'ụbọchị taa bụ ịbịa imotiveti ụmụ nwanyị. Biko ọ bụrụ na oyibo banye na ihe m na-ekwu, atalitara m dimentin o biko ka ịghọta ihe m na-ekwu, ịghọta gị. Onye na-ewetakwara m ozi n'ụbọchị taa bụ Nwaada Chisom Alozie. Mana ụfọdụ ndị ga-asị Nwaada edịghị kọnsistentị. Ịbịa nnọọ imetụ taa iche ị ga-eme, ị na-ewekwala ihe na mana emere m eme ana m eme gịnị, ana m afụ ma ana m afụ ozi makwara ana m afụ ozi. Biko n'oge gboo, ụmụ nwaanyị dịka ọlaedo emepere ala tiba were aja bọchie ya maka na ụmụ nwaanyị amachaghị uru ụmụ nwaanyị bara. A na-ekwe ka ụmụ nwaanyị gaa skuul. A sị na ụmụ nwaanyị bụ ndị ga na-anọ n'ụlọ na-amụ nwa, amụcha nwa, na-elekọta nwa, bụrụkwa ndị ga na-aga na kichin na-eme gịnị, na-esi nri. Ọ bụ ụmụ nwoke ka a na-ahapụ ka ha gaa skuul, nkwanụ ka ha mee gịnị, ha ga-achụta ego. Mgbe anyị dị ntakịrị, o nwere moto, o nwere ụgbọala na-agbafetara. Ụgbọala ahụ gbafe, ihe edere ya n'azụ picture hotel. Every time mgbe nwoke ahụ gbafere, na atụ ụmụaka bido gụọ akwụkwọ ọhụrụ, ihe ọbụla ị hụrụ ga-pronounce, ga-achọ ka ị gụọ. Moto ahụ gbafere ha anya sị picture hotel. But I just na-ekwu picture hotel, mana anyị amaghị na picture hotel that thing nwere gịnị, ihe omimi, nghọta ya dị omimi. Picture will tell what that gịnị, time will unveil many things. Time will reveal so many things. Time ga-emepe anya so many things. Enye ndị mmadụ amata ụfọdụ ihe. Ugbu a, time emeela, oge rile mgbe ụmụ nwanyị can do good things for themselves. Akwa mgbochi emele gị etiwara. Nwoke na nwaanyị can go to school. Nwaanyị ga-aga school bụrụ ihe ọbụla ọ chọrọ ịbụ. Ugbu a na kedu etu ije anya? Ọ bụrụ na oge mbụ, mgbe a na-enweghị ekwentị, enweghị ịntanetị, enweghị AI, nke ahụ abụ ihe dị iche. Mana ugbu a, anyị nwere ihe niile. Ihe niile anyị nwere ike iji nwee mmụta, keep onwe anyị busy, na-eme onwe anyị upgrade. So, ebe nwaanyị ibe m, ị nweghị any excuse not to do something and become what you want to be in this life. Become your best in this life. We have internet. We have AI. Mmụta nke nwa mmadụ mere. Ọ bụrụ na ị nwere nwa nchọnchọ idea, ị na-agbago otu ị ga-esi mee ya. Were nwa nchọnchọ idea ahụ, were ya tibere ya AI. Si ya biko, lekwa ihe ị chọrọ ime. Na o mee gị gịnị, gbajie ego olu na ọka gbara gị otu ị ga-esi mee ka ihe a pụtara gị ihe. AI ahụ ga-ewere ya because etrainele this AI were enough data tinye ya. Eso na ndị trainere AI. Eso etrainele AI ya were enough information tijuo ya. Just were nwa nchọnchọ ihe ahụ nye ya. Ọ ga-eju gị anya ihe ndị ga-apụta ya. Enweghị any excuse. Chetakwa na idle mind is the devil's worship. Leverage the internet to get whatever you want to do. Don't get done. Or done. You don't have any excuse. Anyị kwesịrị ịbụ ndị na-eme a na-ele ụfọdụ ụmụ nwaanyị na-emepụtara ihe anya. Dịka nwanne anyị nwaanyị, ọkwa ma aunty o. Ahụ m onye ụmụda isimbo. Alụbatara ya na ụmụda isimbo. Dọkịnta Ngozi Okonjo-Iweala. Na-ele ya, ọ na-achọ m ụjọ ka ukwuu. Ihe kpatara ya na-achọ m ụjọ ka ukwuu. And also na ndị wụ my role model. Now you have to ask yourself, who is your role model? Who are you looking up to? You have to look up to somebody that is good. As
as a woman, if you want to set a standard, if you want to get to where you want to be in this life, or probably in this life, o nwere onye ị ga na-ele anya, o nwere onye ị ga na-eso, o nwere onye ị ga na-eso nzọmụkwụ ya. Ya bụ kedu onye ị na-eso nzọmụkwụ ya n'ụbọchị taa ka ị nweta ihe ị chọrọ inweta n'ụwa before ọ ga-apụ. Any excuse not to do things for yourself. AI dị enwere nke dị free. Itinye that idea, ya bidoro ọnụwa. Ọ bụrụ na time ọ ga-agwụla, it will reset. Then you come back, you continue. You don't have any excuse. The internet, you are subscribing every day, using it to do a lot of things that is not even yielding anything to you. The money is being paid to some people. Ndị ahụ na-ele ka a na-akwụ the money. Okay? So leverage the internet. Leverage AI. Enyere gị AI. Ka nyekwe gị internet. I were AI mepụta the thing. Gị were internet mee the advert. So ele gị ihe ji gị na. How I wish na enwere ụfọdụ ilu nwere ike ịtụ ga na-adabata. Biko ọ nwere onye gị na-enyere m aka n'ilu. Biko na ya enyere m aka because achọrọ m ịma a lot of ilu so that m na-ekwu ka ma na-eti itu ya na-adaba adaba. Ya na-atọ m. Ịghọtara. Chineke ma ihe mere iji bụrụ onye Igbo. Chineke ma ihe mere na o ji mere m bụrụ onye Igbo. I am proud to be an Igbo woman, to be an Igbo person. Ọ na-atọ mpisi. Biko ụmụ nwaanyị ibe m, ihe m bịara ịgwa anyị tụnyere biko ka anyị eme ngwa ngwa eme gịnị emeghara ịda. Ka anyị were ihe enyere anyị, ka anyị were ihe dị anyị n'aka, ihe na-enyere anyị na ya mepụtara onwe anyị ihe tupu anyị apụọ n'ụwa. Okay? Ọ bụrụ na agwa ndị Igbo na ụmụ nwaanyị ga-abụ na a ga-enwe ndị bụ dọkịta n'ụwa, na a ga-enwe prọfesọ, ụmụ nwaanyị ndị Igbo na a ga-enwe prọfesọ, a ga-enwe nọọsụ, a ga-abụ a ga-enwe a ga na-achụta ego, a ga-ekwe. Mana time has unveiled everything. Akwa mgbochi etiwago for us. Do something for yourself. Use the internet, use the AI to do something for yourself. A nwere egwu a na-ekwu agụ. Mgbe mbụ a na-ewere na ụmụ nwoke bụ ndị bara uru ịmụta nwoke ala adị happy. Mana ugbu a, so many women are the one making their family proud. Their families proud. Ya mere m ga-eji tinyere anyị nwatakịrị egwu a. Anyị ụlọ egwu a. Ka m jiri ya wrap up my talk or my speech today. Ịmụ nwa ahụ ịmụtabeghị nwaanyị. Ị mara na ibido ebeghị m nwa nwa. Eji my own self mara. Na ụmụ nwaanyị bụ ihe na-atọ ezinụlọ ụtọ. Ịmụ nwa ahụ ịmụtabeghị nwaanyị. Ị mara na ibido ebeghị m nwa nwa. Eji my own self mara. Ụmụ nwaanyị bụ ihe na-atọ ezinụlọ ụtọ. Oge agaala. Mgbe nwaanyị na-abụghị ihe oge agaala. Mgbe nwaanyị na-abụghị ihe oge abịala. Mgbe nwaanyị bụ ihe oge agaala. Mgbe nwaanyị na-abụghị ihe oge agaala. Mgbe nwaanyị na-abụghị ihe oge abịala. Mgbe nwaanyị bụ ihe. Ya bụ ka anyị bara onwe anyị uru. Anyị na-emepụtara onwe anyị uru. Ka ọ dị ka anyị afụrụ, mana anyị mere gịnị? Anyị fụrụ otu a ka ọ ha m n'ọnụ taa. Otu a ka ọ ha m n'ọnụ taa. Anyị ga-ahụkwa ụbọchị otu ọzọ ka ọ dị m. Bye.